I'm gonna for a word of wisdom from Chuba Okadigbo, the Oyi of Oyi. I'm gonna for about a security. Go but because also some of who tribal bigot. Age Makia with a security that you quaffle. Oyi of Oyi, the word of great man. You understand me? Abu, if you jam nwoke bụ ọnagodo okwu ya ga-adị na mabụ. Do you understand what I'm saying? For generation to come. I'm in a Oyi of Oyi. Chuba Okadigbo. Now, the word they security because you want bony be tribal bigot to need to know this word. Do you understand me? Now, in our fair video marketer. Oyi of Oyi said the word from him also that up on Igbo. You gotta go. Also that if you are emotionally attached to your tribe, religion, or political leaning to the point that truth and justice become secondary consideration, your education is getting useless. If you cannot reason beyond petty sentiments, you are a liability to mankind. Dr. Chuba Okadigbo, onwe ife ghọta tribal bigot dị ka gị, onwe ife ghọta onye ojii na this century ka ị ka na-akọ akụkọ tribalism. Ndị nwe ala ọvụlọ gị, ndị nwe ji wee lọvụ gị, ndị anyị na-akịrị m kịta na love. Do you think they love you? Who cares onye love m na onye alove m? And I'm akụkọ onye love m because let me tell you something. One thing you don't understand in this planet Earth bụ na o nwere ife dị ka love anywhere. Maka chika nna agwa gị, o nwere ife dị ka love. Onye ọbụla nọ n'ito interest. Ibi mma nwanne gị nwoke ị na-ekiri m na ọ lọvụrụ gị nwere interest o ji were eme ife ọ na-eme, ma nwunye gị akịta, if you doubt me, will she provide for her for 1 month or 2 or even 1 year? Ka ị ma na that love ahụ a na-esho ga-aga remain the same. Nobody love you. Gị nwa ka ọ dị n'aka ịlọvụ onwe gị. Ị na-eme ife tribalism, ma ị na-complain na a na-agba egbu ndị be anyị na South Africa, na ndị South Africa na-achụsịsị ndị be anyị, na a na-eme ife a na-akpọ apartheid ka ọ gịnị. Ị na-akọ akụkọ tribalism na this century, mana ị na-complain maka racism. Black man bụ na anyị bụ the most hated globally na this century. Kama ị ga na-ediri with the people individually. Ị na-achọ onye lọvụlụ gị na onye alọvụlụ gị. Mụnwa, who cares about if you love me or if you are, who cares about that? Mụnwa mana love don't exist anywhere. Ị ghọtago? Nwa gị nwere interest. Gị nwa nwekwara interest ebe nwa gị nọ. Failure to provide for nwa gị, ọ kwụsị respect gị. Don't you know that? Failure to ime if you suppose you as the man of the house, ma nwa gị ma nwunye gị will stop respecting you. Failure to do if you need ime for ya mama or ya papa, gị na fe ebido inwe conflict. Ihe a onye ọbụla nọ na-akụ nwe interest yo. Onwere onye lọvụrụ gị enigwe, onwere ife dị ka love na-eme exist. Kie friend gị afọ, onwere lọvụrụ gị, kwụsị provide for her. Ka ị mara how long gị na ya na-abụ ga-anọ nnọọ peacefully without argument or without ịkọ ọnụ. Na century a ka ị ka na-achọ onye lọvụrụ gị. Onwe ugoro ife bụ love Emmanuel na ancient days ka akọrọ n'akụkọ afọ, oge mmadụ nwere ike iji onwe ya wee chụọ aja ma ya bụ ma community survival. Na century a mụ na gị na-abụ nọ, onye ọbụla nọghị nso nwere interest. Failure to that interest afọ ị na-ewepụta ya, gị na ya na-abụ ebido inwe nkasa nga. Ịghọtago? So gị nwa ya wepụta nkwu okwu na-asị m, ndị a na-edifend kịta na ba ka o si dị mụ na ma ha ala ọvụlụ m. Iche na mụ na-aka akọrọ ọbụ, adị m aka akọrọ ọbụ. Ihe nọ m ya n'ụwa bụ, when I come to you, I observe. Kedu ụdị mmadụ ịbụ? Mụ na gị na-abụ ọ ga-emenwu ihe, ọ ga-adabara anyị na-abụ uche achọ ịkọ ọnụ. Ma observe chọọ bụ na ọ ga-adabara anyị, we continue. Nnekwe n'anya ọ bụ na ọ yara adabara anyị, achara gị chọbakwa onye ọzọ. Ihe a bụ my life o. Adị m aka chọrọ ọvụ. Do you understand me? As a man ịbụ kịta, ọ bụ na ị ka na-aka akọrọ ọvụ, mana ị ka kpuru isi. Kenekwenụ m unu. If you like, keep on talking about tribalism. Ịmakwa n'ife, emesịa.